I'm telling you. Hi, no Oburo Belife. Onye nwuna abonya na akpo Abutes Kitchen and Food Equipment. Hey! Onya bu the CEO. You understand? Onya no live na Biko. Ebi ga fodro na abu na Jericho. No ni General Jericho. By next year nduje ba. Hey! I can't wait oh. All man of Damascus. Listen what Apola Biko. Osimu bia na o nwere onyinyo ga enye onye amụma. No can say member miracle n'obodo niile. Onye amụma bia na my house today. No nwere ihe ga enye gi. No we ko buru moto. No maka gbara driving license man. Amanu m anya. Chigwe nwa nkita nwe edo. Nkita bụ anaba mgbanye ya enu. Adụ very radical to. Nke na ụkwasa mmadụ bụrụ ụzọ ụkwasa gị. Hey! Lakata lebo sundali kalibaka. Hey! Suwadi lile. So. Hey! Iwo mo na dukwa dịgị mma. Nke ka nke mbụ na Nazareth mma. Nke bụ enigwe n'enu ụwa. Gịnị na afịọ dị? Ka anyị na-ele na anyị ụlọ somoto. Ọ bụ nke nnukwu ka ya ba. Lebo koteli maka. Hey! Adoro m anya ukwu ebido na Benz. Idoro anya ukwu ma na ebido na Benz. Yes, I'm formatic onye m. O wike by next obi m Highlander na manage. Aye jizi ke na ejezi ozioma. Mana bụrụ ozioma anyị na ka na-eji nke eje. On the who intele ego. The other one bụ always in ụlọ. On the ji ego. Hey! Intele ego wala ọkada. We am money kumo to ya pia. Hey! Man ha ka sal no mia. Sa mo nwere ihe o me. Ayi asanwe mo ayi. Oda balum. Tiwarize. Oda balum. Kai ba wakele. Don't worry, your man dey fekwe na aka ya elu ga aka. Hey, thank you. The Abutes Kitchen and Food Equipment ọrọ ya. Ayi ni o. Abutes Food Equipment. Okwata vizi na bia be. Abino, no. Agwa man eduga eje na nke ndị ọgaranya big man. Onye m 21 years. You understand? Onye na afọ ife na akpụ ya bụ obele nwa na ebe agụ mbọ na ọkụzi. Hey, ya gasibere gị. So, otu mgbe ịma na abụ m abụrụ m onye amụma agụ 365 days suit ka nne ya, ọ bụrụ nke yi taa ka nne yi echi. Ọ bụrụ nke yi echi ka nne yi nwanne echi. Ịfọrọ m onye gị. Ife o ji onye gị ebu maka ife o ji nye m koku bụ maka na ọ ma na nka ya apụ ụgbọala ya. Okay, ka na ngora call, mo ke dia nwa call. Ịfọrọ na ị na-anya na this thing na ifu na ọ bụrụ obele ife. Onye ha na-akpọ symbolum. Yes, eji eke oriri nsọ n'ụlọ ụka. Ihe a bụ gold ka eji wee mie. Enye go ofu gold anụ na igbanwe ya n'ego oge eji iji me youth empowerment na your village, even the next village na bụ obele nwa. Oh gold ka ọ bụ azụbịa na rope. Ekwumie n'azụ. Sad my like nnedu ya na nke big man ibe m ifro na abụrụ m onye amụma agụ suit ya 365 days. Ọ bụrụ nke yita ka nne yi echi. Thank you. Na gasibere gị emi ga through those catalogs onye gị. Yes, I am MDCO. Abutes Kitchen and Food Equipment #1 na the whole Nigeria. Dị ama aka. Yes. Ay, okwibo na ele one kwendo ọcha. Ebe nwa biko na ọdụfa na anya ọsịsọ ọ bụrụ je gbakelie na na ọnka anyị jebe ma na ajụ ụzọ erike. Eche mụ na aka n'okwu. O nwere ebe anyị na-eje. Ịma na obodo anyị n'ụzọ adịsịrọ mma ka ebe anyị na-etie taya o. Yes. Just 30 seconds. Yes. Ọ bụrụ ebe ị na-ekata ya moto na-aba. Ịghọtago. Onye na-elive niile. Insignia ya bụ #1 na the whole Nigeria. Adị ama aka. Am I communicating? Ọgaranya maka. Hey! Obere nwa na ọkụzụ biko a na-echekwa gị. Ọ bụrụ nke a na-eche enjoy life. Abino. Hey! Godad na. Agaji. Ka naira. Hey! Nke a pounds. Pounds. Nke a dollars. Hey! Sọsọm. Na mbịa be visitation. Onye anyị ni onye bụ. Hey! Naira pounds and dollar. Hey! Nke yi dị otu a ma dịka nke m ga-adị. Nwoke maka nke ị ga-adụ. Nke bụ na-abịa. Hey, onye amụma echefu ọwa nke echefu na prọsọ nwoke ọgwụ ka ihe dị mma na-adị mma. Hey! Ọgbasa m. Nna ihe na-eme na-adị m mma. A na-afụ oziọma ihe na-agbasa. Ọ na-atrai. Na-afụ ndị na-agwa ma ndị na-agwa ma ndị na-atọ ata mmụọ fani. Onye ka ndị ji arụ na-ewe n'ezi oziọma spika ya na microphone ya na Even in the Bible. Ego m direct from Rome. Almost beside office Pope. Ebe ka nzu Bible a. Ọkwara one Bible o. Daalụ. No. Ọ gbara ihe dị n'ime Bible a nwa. Dịka gịnị? Chegodo onye m Bible na magụ nụrụ Bible. Onye ekwu m nye m nke agụwara agụfọ. Onwe verse Bible ma ihe na Bible magụ nụrụ. What's going on? Enwe m Revised Standard, enwe m King James, both old and new. Nya bịa ka nye Bible nke na nke m kedị nke ka. Na nji Bible eme gịnị? Ozoba meji ya esetu economy obodo ọ dị mma.
nke ezibelo nwe ihe ma ọ bụrụ nke mmezizi kịta anụ maka ka ebe ndị spika eme na ife onyonyo yi ife onyinye onye m kedu nke onye gị ma ndụzi edu wee bịa gị ma ndụzi edu wee bịa bụrụ ego ka enye gị gbasaba ozi ọma nke ọzọba gbasara nso nwe ihe ndị mmadụ ma ọ bụrụ nke mma gbasasị kịta ya eme obodo wee dị mma obere nwa biko iwe wene gị ana m etikọ big men ife adị m very radical jukwa otedala na Dangote ka ọ dị onye me ndọkasị anya onye ọmụmụ bụkwa n'ibe iwe ana m adọsa mmadụ adọsa ka ị na-enye m Bible na gịnị mere m enwere Bible enwere m different versions of Bible King James ma nke ndị Greek idel Old King James New King James onwere nke m amụrụ onwere nke m eburo n'isi onye nye m Bible meji ya gịnị mere onye ndụ edu wee bịa ka enye pounds and dollars ekwue ma naira ọsị m ihe na anụ ndị nọ n'ụwa anyị nọ n'ụwa gị na-emezi mụ na nwa m abụza gịnị ọ bụzi ka anyị liketa n'ụwa wee jebe n'igwe ọ na-enye m Bible gote na Rome ya bịa ka nye nke ngote na Greek onwe nke ngo na Greek ya bịa ka nye nye ọ na-eme o bugodo ụzọ o wetelu m coke shuga bụ onye ama na-adị mmadụ diabetes onye ọmụmụ nkwe n'ihe ọjọọ mee ka ịpan Bible na spika na mmanya na-aba n'anya rado onye mma Grand Village 21 years ka e nyere onye ndụ edu wee bịa abụrụ m onye mma agụ onye chesa mkparị amụ ọ bụ na inwe obere nwa na-ebe agụ mbọ ihe njikwa gị nkịtị na inwe ike ọ bụ na inwe ike eji ekekta inwe ike nwụrụ m ebe ahụ ngwu ebe ahụ nkịta wee taa m chacha ewezighị ngwa anyị na ndị very radical nya diabetes gbuonu m ama m ị na-ahụ ihe na-aba n'anya ama m mwenye amakakwa nsogbu adịrọ ọ na mejiri ego ọkada mmeji ya na enwe ka m nwere ọkpa sụchere no problem adị m disappointed onye amakwa gị n'ụdịla ahụ onye ọma ka emeziri na moto ọgụ o si eme ọgbọkwa ka o si eme obere nwa n'ebe na ihe na microphone n'afrịka nke spika ọ na iji 6 million cash ka yawakwa onye ọma biko yawazira gịnị ọ ya kachakwa abalị na ndụ ya eje n'igwe thank you for nke ihe menye ọkwa maka nna gwali ọkwa na iji 6 million yawakwa ya biko ba onye ndụ bịa aba ka ị na-enye Grand Village akachapụ m afa gị rụzie n'ụlọ nso onye stampụ bịazie bee n'igwe ka m fụ onye nwa ị ga aka ịnapụ nwanne m nwoke bụ abụtes obi kwali gị moto ka onye gị ego ka ọ mere gị eme ọkwa ịma mgbanye elu ma mgbaje n'ọkụ ma sị m n'iru pụọ ị na-agbanye ka ebe ihe emenwu bịa yọ nwanne m ego obi kwali gị moto mma gwa smackdown this boy obi kwali gị moto ka ọ bịara gị iche gbanị na o menu ọkwali nne m ọkwa gị ka o mere gbanị nne onye mekwara ọgụgụ ya eli ya ezighi ezi esiri nwa ezi obi ligi Toyota Camry mma gbanye onye enu na anụ mma gba gị karat ndị nsọ na my father is an ex-police officer. Even he signed the well, it is well.